ugbu a ka aga n'ihu n'akọ ndị nke fọdụrụnụ agba ndị nke gụrụ akwụkwọ n'ụlọ akwụkwọ St. Charles Special Science School nke dị n'Ọnịcha n'afọ 1994 bụ ndị nke bagidere n'amụma ike mmemme chịkọba ọrụ nlekọta ahụike n'ime obodo Achalla na okpuru ọchịchị ime obodo Ọka North. Onye nta akụkọ anyị bụ Joseph Egbocha bụ ejikere wetara gị ya bụ akụkọ n'uso. Tupu amalite ya bụ mmemme ka onye ji ọkwa President General nke Achalla Improvement Union bụ Maazị Nnamdi Ikwunne duru ndị ndu ya bụ otu ga-akpọtụrụ eze ọdịnala obodo Achalla bụ Igwe Ostadimma Nwokedi. N'okwu ya, Igwe Nwokedi onye kwupụtara na ahụike bụ akụ na ụba kpọrọ oku ka a na-akụziri ndị obodo ha ihe mgbe ọbụla dịka o megidere ijekwuru ndị adịgboroja n'ihe gbasatara ahụike ha ma kelee ya bụ otu maka ime ka afọ ọma ha bụrụ nke ga-erute ndị obodo Achalla. Ka ọ na-agbapezi ya bụ amụma ahụike ka ya bụ onye President General nke Achalla Improvement Union bụ Maazị Ikwunne nọrọkwa kenee ya bụ otu maka onyinye afọ ọma ha ma kọwaa na ya bụ njem ahụike ha bịara n'obodo Achalla so n'ihe onyinye kacha enyere ha n'oge ugbu a. Ọ gwaziri ndị obodo Achalla ka ha cheta ya bụ otu n'ekpere. Onye isi oche otu Health and Education Committee nke Achalla Improvement Union Maazị Uchenna na-ebona nakwa onye isi oche otu ya bụ Evangelist Joseph Welt Akabueze ndị kelere ndị obodo Achalla maka ịza oku akpọrọ ha maka ya bụ emume ahụike kwupụtara ebumnuche ha na n'ọdịnihu adịna mma ya na ndị otu Class of 94 nke St. Charles Special Science School Ọnịcha ga na-agawanye n'iru na-amịta ezi mkpụrụ. Onye chịkọbara ya bụ mmemme bụ Maazị Okwuọma Anịgbọgụ onye ọrụ nọọsụ bụ onye kọwapụtara mkpa arụike dị mere ha ji wee na-agbasa ya bụ onyinye afọ ọma ka o rutu ndị obodo Achalla nakwa ndị ha gbaa ha gburugburu. Gwara ndị mmadụ ka ha gbaa mbọ na-enweta nleta anya maka arụike ma kọwaa na mmemme ahụ n'afọ ndị na-abịa n'iru ga-abụ nke ga-akawanye mma. Ndị ritere erere na ya bụ mmemme gụnyere Maazị Gabriel Ejike nakwa Lady Charity Madubuko kelere Chineke maka iji ndị chịkọbara ya bụ mmemme wee kwalite ọnọdụ arụike ba. Anọ na ya bụ mmemme arụike nyochaa arụ nene ọkpụkpụ nye ọgwụ n'efu dịka ndị ọrụ ndakịnta tinyere aka site na Achalla nke dị n'okpuru ọchịchị Ọka North. Abụ Joseph Egbocha maka akụkọ ụwa ABS.